Akwụkwọ nke Job, isi nke 42. Job wee zaa Jehova sị: mara na ị pụrụ ime ihe niile, na ọ dịghị echiche ọbụla zoro ezo n'anya gị. Onye bụ onye na-ezobe ndụmọdụ na-amaghị ya? Ya mere, ekwuwo m ihe m na-aghọtaghị, nakwa ihe ndị dị oke egwu nye m nke m na-amaghị. Nụrụ biko, m ga-ekwu okwu, m ga-ajụ gị, ị ga-ekwupụtara m onwe gị. Ị na-ahụ gị, anụwo m banyere gị site n'ịnụ ntị, mana ugbu a n'anya m. Ya mere, ana m akpọ onwe m asị ma chegharịa n'aja na ntụ. Mgbe Jehova kwusiri okwu ndị a iji cheta ihe a, Jehova gwakwara Elifaz onye Teman sị: iwe m dị ọkụ megide gị na ndị enyi gị abụọ, n'ihi na unu ekwughị ihe ziri ezi banyere m, dịka ohu m Job. Ya mere, werenụ ehi 10 na ebule 10, gaanụ n'ebe ohu m Job nọ, chụọnụ aja nsure ọkụ maka onwe unu. Ohu m Job ga-ekpekwara unu ekpere, n'ihi na m ga-anabata ya. Ma ọ bụrụ na agaghị m eme unu ihere, n'ihi na unu enweghị ihe ziri ezi banyere m, dịka ohu m Job. Elifaz onye Teman, Bildad onye Shua na Zofa onye Nama gara mee ihe Jehova gwara ha. Jehova wee nabata ihe ahụ. Jehova wee mee ka Job gbanwee obi ya banyere mkpọrọ Job meghe. Mgbe o kpere ekpere maka ndị enyi ya, Jehova nyekwara Job ọkpụkpọ abụọ karịa nke o nwere na mbụ. Ụmụnne ya nwoke niile, ụmụnne ya nwanyị niile, na ndị niile mara ya na mbụ bịakwutere ya. Ha wee soro ya rie nri n'ụlọ ya. Ha wee nwee ọmịiko n'ebe ọ nọ, kasiekwa ya obi maka nhụjuanya niile Jehova wetara ya. Onye ọbụla wee nye ya otu mkpụrụ ego. Onye ọbụla n'ime ha wee nye ya otu mkpụrụ ego ọlaedo. Jehova wee gọzie ụbọchị ikpeazụ karịa nke mbụ, n'ihi na o nwere 100,000 atụrụ, 1,000 kamel 6, 1,000 ehi 20, na 1,000 ịnyịnya ibu. O nwekwara ihu ụmụ nwoke na ụmụ nwanyị 3. Ọ kpọrọ otu aha Lemima, onye nke abụọ aha Kezia, onye nke atọ aha Karin Hapuk. N'ala ahụ dum, ahụghị ụmụ nwanyị mara mma dịka ụmụ nwanyị Job. Nna ha wee nye ha ihe nketa n'etiti ụmụnne ha. Mgbe nke a gasịrị, Job dịrị ndụ 100 afọ na 4, wee hụ ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị ikom ruo ọgbọ 4. Job wee nwụọ mgbe ọ dị agadi ma jupụta n'ụbọchị.